Ịtọ iwu aja na okwute na mmanụ akụlụgo ọnụ n'ụzọ dị 1 kilomita bụ ụzọ ugwu Nwasike Ogidi n'ogologo ụzọ Enugu Ọnịcha. Ya bụ ọrụ ngo bụ nke Gọvanọ Chukwuma Soludo nyere na ngwụcha afọ gara aga ma bụrụkwa nke a lụsịrị mgbe a tụrụ anya mgbe ABS jere n'iru ọrụ afọ na afụrụ na a na-awụzi ya okwute na mmanụ nke ikpeazụ dịka ndị ọrụ New Idea Construction Firm bụ ụlọ ọrụ si n'ime steeti a nọ na-agbasi mbọ ike iji wee fụ na ha kapịara ya bụ ọrụ ọnụ. Ngozi Obileri ga-akọrọ gị akụkọ anyị isi. Ndị ntakọ ABS chọpụtakwara na arụrụ ọwa mmiri na mpaghara ụfọdụ ụzọ rụkwa nke bekee kpọrọ Cape na mpaghara ugwu Nwasike. Enwere nnukwu ihe awụrụ ebe ahụ nke etinyere stone pitch ka nnukwu ide mmiri na-abịa na ya bụ ebe wee nwee ike isi na ya bụ nnukwu ọwa mmiri ahụ awụrụ wee na-aga ka ọ na-agwazi ndị ntakọ ABS ka kọmishọna na-ahụ maka ọrụ bụ injinia Ifeanyị Okeọma kọwara na ha bịara na ya bụ ụzọ ime nleta ikpeazụ ma gosipụta afọ ojuju na arụrụ ya bụ ọrụ nke ọma ma rụkwa ya ngwa ngwa. Injinia Okeọma onye kọwara na ya nwere aṅụrị maka onye ji ya bụ ọrụ ngo n'ihi na ọ rụrụ ọrụ ahụ otu esi wee gwa ya, wee dọọ aka na ntị na gọọmenti agaghị anabata otu ndị mmadụ si awụnye ahịhịa na ya bụ ụzọ ma ọwa mmiri arụrụ n'akụkụ ya. Kọwaa na ọ dịghị mma na gọọmenti ga-ewere akatamkpo ego rụchaa ụzọ nke ndị mmadụ kwesịrị ịdị na-eleta anya nke ọma, ọ bụrụ ihe ha ga na-eme bụ imebi ya. Onye ji ọkwa ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Idemmili North bụ Chief Chuks Brown Igbanua bụ nnọọ onye jupụtara n'afọ ojuju nyegara Gọvanọ Soludo maka chọpụta mkpa ụzọ ahụ dị ha ma kọwaa na ndị Idemmili North ga na-enye ya ekene oge niile n'ihi nkwado ọ na-akwado ha site n'ime ka ndụ dịrị ha mfe. N'ihe gbasara iwunye ahịhịa na ọwa mmiri, Chief Igbanua kọwara na ndị okpuru ọchịchị Idemmili North nọ ugbu a na-ekpopụsị ihe mechiri ọwa mmiri ka mmiri ghara ịdị na-agara onwe ya sịrịrị werere ma kọwaa na ọ bụ nkwado maka udu mmiri na-abịanụ. Kọwapụtazi ha na onye ọbụla ahụrụ ka ọ na-ekponye ahịhịa maọbụ ihe ọbụla n'ime ọwa mmiri maọbụ mpaghara ọbụla ekpochara ekpocha na ya ga-akpụrụ ya bụ onye ma kpụga ya n'ụlọ ikpe. Onye isi ụlọ New Idea Construction Company bụ Igwe Ben Emeka kọwara na ọ bụ eziokwu na ha etechala kota na ya bụ ụzọ mana ha ga-eji izu ụka abụọ na-abịanụ wee rụchapụ ihe ndị ọzọ fọdụrụ ha ga-arụ na ya bụ ụzọ tupu ọbụna ha arụchala ya kpamkpam. Igwe Emeka bụ onye bụ eze ọdịnala nke Ụmụeri nke dị n'okpuru ọchịchị Anambra East toziri Gọvanọ Soludo maka nkwenye o kwenyere na ihe ọ ga-emenwu ma kọwaa na otu ha na ha si wee mekọrịta bụ nnọọ nke na-enye ya obi aṅụrị. Nọdụkwa n'oge ahụ kene ndị Ogidi na ndị na-azụ ahịa na mpaghara Ogidi maka nkwado ha nyere ya ma gbarụzie ihu nyegara ndị na-ewere enu ọwa mmiri ahụ mere ebe ha na-akpọsa ngwa ahịa ha site n'ụzọ awara awara ugwu Nwasike nke pụrụ ụzọ awara awara Enugu Ọnịcha. Abụ m Ngozi Obileri.